ka mma. Ụwa ejighị m ike eso gị ma ọnwụ egbughị ji ejiri chụọ aja ọ ghaghị ịpụ ome. Mmụọ m dị n'elu ọjị mana ụwa m dị n'ukwu ụkwa. Ụwa metụrụnụ m ihe m bụ n'obi. Ụwa si m were nwayọọ, ihe dị ọkụ ga-emecha jụọ oyi. Echi dị ime kpọrọ nwa n'azụ. Ọkpụkpọ m na-arịa ụwa ka ndị ọzọ na-enye nkịta. Onye ji ibe ji n'aka ya amaghị ka ụwa dị nwe nne. Onye ụwa siere ofe si n'ụwa ji ya ụgwọ ụta. So otu arịrịọ ka m na-arịọ ụwa, bulie m elu kwụọ m n'ala, tụsa m n'ala zọọ m ụkwụ kama egbule m egbu. Ndụ bụ isi, olileanya abụrụ ụkwụ m. Ihe onye ga-abụ ka ọ ga-abụ. Ihe ụwa chọrọ bụ obi umeala. Ị nwere ike so ụwa, ụwa esopụo gị ike. Rịọwa ụwa biko kwa ụbọchị, ndoli ka ọnwụ mma. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Adụgwe. Nọdụnụ mma o.